Hello my people, it is your boy Nextking Celebrity TV and you are highly welcome to another interesting video on my channel. In today's video, a pastor that wants to start a new ministry or church come to Akwa Tiwara for Awele pastor's charm. This video is in English language and Igbo language. I will reveal to you what traditional native doctor Akwa Tiwara say in this video in English language. Before I continue, click on the red subscribing button to subscribe and click on the bell icon to notify you of my interesting videos like this. Do you love tradition? Do you love culture? You are on the right channel, and also give this video a thumbs up. Thank you. God bless you. A pastor that wants to run a new ministry visited a traditional native doctor Akwa Tiwara to prepare Awele charm for him so that there will be overpopulation in this new ministry. This church must be wahala, not a finished ministry, kill and dry ministry. It is not funny, it's our brothers and sisters that we go to these churches. This is not our today's topic. Listen as I translated whatever thing that happened in this video in English language, and in a few minutes, the Igbo language of this video will take over. This very thing with a white robe all over his body is a charm prepared for this pastor that wants to start a new ministry of God. After this charm is being prepared, they will carry it and bury it in their churches. Some pastors bury it in their altar, while some bury it in the gate of their churches. Once you enter this kind of church, brother, there is no going back until you are useless or your money is gone. Because this kind of church have one entrance. People will be wondering, how do I know this? Brother, test all spirit. It's better to go to native doctor for solution than to enter this kind of church for anything. Once you enter, there is no going back. The reason why this charm was prepared, we made it to understand what I'm saying about this charm. Akwa Tiwara today that this charm was prepared, rich men and women will come to this church. There will be overpopulation. Men will come, women will come in this new ministry. There will be overpopulation. That anything this pastor told any man or woman, they shall do it immediately. And any man or woman who see this pastor will be afraid. Anything this pastor open his mouth to tell any person to do, the person must surely do it immediately. And if this pastor touch anyone or prophesy that it shall come to pass, if this pastor open his mouth to tell anyone what to do, that person will do it. This pastor said that this charm will bring rich people, not poor people, because poor person is not needed in this new ministry. This pastor said that he needs rich men and women with more money, that he do not need poor people in this ministry. And from today, good thing will happen to him. And Akwa Tiwara asked the pastor, where does this church or ministry located? And the pastor said that this church that he prepared this charm is located at Umuna, Orlu in Imo State. From today, this charm was prepared. That good thing will start to happen to this church, as this church will be open in 27 April to 30 April 2022. As the pastor said, prosperity, signs and wonder, there will be a great testimony, miracle everywhere. People shall start talking about this church, and there will be overpopulation. People will give money without choice. Akwa Tiwara said that from today that this charm was prepared, that this pastor will be giving him 1 million naira every month. If anyone has church around this pastor's church, that this pastor shall be number one. And from today, this charm shall be active. Men and women that has money will come to this church. This pastor have ministry somewhere
but he decided to relocate to the place he prepared this charm for. Now, pastors have taken all the place in the home of native doctor that was destined for solution to the youth. Picture of this pastor and other ritual materials is used to prepare this charm. As I'm about to show you the Igbo language of this video with subtitle in English, please drop a lovely comment. Do not forget to subscribe and share this video. Na nwoke ya abịa nwaanyị ga-abịa nọ nnekwu crowd ya ka ị na-ekwu n'ụlọ ụka anwa n'ọfụ ka a na-emepe na m chọrọ ka nwoke bịa ka nwaanyị bịa ife ọbụla ịgwa nwoke ọbụla ịgwa nwaanyị ka o mee onye fụ m egwu atụ ya ife ọbụla imepe ọnụ wee gwa onye afọ o mee ya ife ọbụla imetụ onye afọ aka wee kwuo onye afọ na-alụọ ka ọ dịrị ya na mma. Imepe ọnụ gwa onye afọ na ọ ya eme ife dị otu a na ọ ya eme mepe ọnụ gwa onye afọ na ọ ya eme ife dị otu a ife ahụ ka ọ ya eme. Anyị aja ekpọta ndị ji ego nnukwu ụkwụ amụ na ịchọrọ obere ụkwụ achọrọ m obere ụkwụ nọ nnekwu ụkwụ na-ebute ife ọma ọ ife m kwuru from tata bido tata ka ife ọma mebere m onwezi ife ọzọ ịchọ igwe ya bido taa ebe ka ụlọ ụka ahụ dị. Ụlọ ụka a na-emepe ọfụ bụ na Orlu ka ọ dị n'ebe a na-akpọ ụmụna wee na-asị bido taa ka m na-asị ka ife ọma bido na-eme ebe afọ dịka a ya emepe ya ụbọchị bụrụ 27 n'ọnwa a wee luo 30 ka m na-asị ka crowd bido na-agbakọ ka ife nrịba ama dị iche iche bido na-eme. Otu nwoke nwaanyị ọbụla ga-abịa ebe a ka e nwee ife ọma ga-emere onye ọbụla n'ụzọ dị iche iche. Onye na ya na-ekwu maka nzukọ ahụ, onye ga-alịcha bịa ebe ahụ ife ọma emeri ya ọ pụọ na-ekwu maka ya. Ibido tata ka ilebe ego ka ị ga-ebute na onye mepere ụlọ ụka mepere ka agụụlọ afọ ego ya. Onye mepere ụlọ ụka mepere ka onye elu nwoke na nwaanyị aka. Onye mepere ụlọ ụka onye bịa n'ụlọ ụka ekpesi ekpere ka ọ dịrị ya na mma. Onye ọbụla jee na ministri nwa ife ọma ya emere onye ahụ. Aka nchawa onwe ndị na-eme ụka n'akụkụ afọ n'ọrụ niile ka nyanwa bụrụ nọmba 1. Nnekwu ụkwụ ya abịa anyị achọrọ obere ụkwụ kama na nnekwu ụkwụ bịakọtazie wekọtaba ife dị mma anyị akpọba ndị obere ụkwụ nyebe elu aka n'oyibe anyị na-ekwu ma okwosi ntụ anyị kwuru ntụ aka ọya ife anyị onye emekwa oke ọba bụ ọka zuo ọkwa. Oke ọba bụ ọka zuo ọkwa na tata na-enwe na gụba ọgwụ ịkazugo onwe bụkwa ebe ọ na-eme ministri bifo mana kịta onwe ebe ọzọ chọ ka o bugharịa ya ọkwa ya. So nke ọ bụ nwe ọ na-emepe kịta abụrụ ya adị egwu ụkwụ nwoke ya abata ụkwụ nwaanyị abata nnekwu ụkwụ onye ọbụla bata ebe ahụ ife ọbụla o mepere ọnụ gwa onye ahụ ya ka onye ahụ ga-emeri ya. Onye kwee ya nkwa onye ahụ ya emeghiri ibe ahụ o kwere na nkwa. Ọ bụrụ na o mere onye bụ ife o kwere na nkwa ọ dị aka amkonwe ibe na-eri ya nri n'ahụ. And ibe ọbụla onye bịara na chọọchị ahụ bịa mee ọ ya agaziri ya n'ibe anyị na-ekwu anyị agbanyeghị na mmụọ anyị agbanyego ya n'ife ọ ya ala azụ ka afịa ama nnalọ ka afịa kpọsoro ibe ego ife ụtọ ya abịa ife ya adị udo ga-adị ife ọma ga-eme tụ anyị kwuru ntụ a ka ọ ya adị ụbọchị ụgbọelu ụgbọala onye ji ogwu ya ṅụrụ udo onye si na ọ ya ṅụ udo agba ya agba ọmụmụba akwa na-ekwu
alọ obute akụ obute ụfa ife ụtọ na ndụ ya Amaka ya emere ya ya kpọ mmanya bịa ahụ